Mgbe ọ kpọbere m makwa ihe ahụ jiarị okorobi ka anyị nọ n'ime akwụlo m nọ ya akwụlo nke ochere gị aja ehi na-ata ede aja ehi na-ata ede. Mmọnwụ anyị apụtago n'iro dị ọcha. Aha ya bụ mmọnwụ onye bụ n'ụzọ achọmokwu onye bịara m. Onye mee mma ya na njọ ụgha na onye mee njọ ya na njọ ụgha na onye mee mma ya na mma ụgha na mmọnwụ. N'obi ugo Ifeanyị Chukwu. Olee ya ị ga-eme mmọnwụ ị ga-akọzi dịka otu were ka ije ya. Ajara m nnukwu mmọnwụ. Onye achọrọ m nọ n'ọgbọ. Onye nọ n'ọgbọ dị ya.